Now, ka m gwa unu ife niile you guys need to know about this Okwuluora saga of a thing, or COS or CPO or whatever unu na-akọ. Ma m ihe bụ COS. Now, number one, the reason why eji wee mepee that WhatsApp group, na-ege m ntị, because ife abụrụ taa ka o bidoro, ihe a bidoro last year. The reason why eji wee mepee that WhatsApp group bụ Okwuluora na-aga UK and nwere onye ma na UK. O wee mepee WhatsApp group wee dee "Okwuluora coming to UK, meet and greet." Add one or two people like ABJ Interior and some people, some few people are added na that group. I add ndị mmadụ. Okwuluora wee jee wee nọsị ebe nọ na UK, meet ndị na o meetiri, wee ruo mgbe ọ na-ara na-ege m ntị, because onye na-amara ebe ozu si wee nwụ, esi wee nie ozu, na-esi n'ọba abụọ. Some people agbapụta ozugbo, "Okwuluora ya criminal, Okwuluora to go and pay them, put mouth, put mouth." Gete ntị, ma ọ bụrụ na ekweghị mme, ọ bụrụ na ekweghị m ike na this video, ka efu na unu the truth before ị na-crucify mmadụ. Okwuluora wee mepechaa that group ruo mgbe ọ na-ana, wee gwa ha sị ya na ọ narago na si mee gịnị? Si close all the group. Go and go verify. Si close all the group na ọbịbịa na UK adịgodo. People wee sị no, ka e ga-esi wee close group? Okwuluora, biko, ee, ka anyị hapụ ihe na this group na-enyere anyị aka. Ee, enwe ndị si na group enwetagasị ọrụ, na anyị si na group a wee matasị onwe anyị. Etu anyị bụ ndị Igbo anyị ma agbasasịrị agbasa, anyị si na group a wee matasị onwe anyị. Okwuluora wee sị ya close all this group na ọ nọchago UK na ọ narago. Ha sị mba, kpam. Okwuluora hapụzie the group. And if you and I know, you that is watching me know that no one, so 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 many group ị nọ n'ime, ị na-eclickbeghị message nọ there gụọ for almost 6 months or even one year. O nwere some groups nọ, message na-erugo 14,000, agụbeghị agụ. Now, Okwuluora maintain zero onwe, na-emere zero onwe normal thing. Ife a na-emebe, ha pụta advert, epostuo, ebute nke a, epostuo, due to somebody na ha agụ message. And gị maazị ma na onye a mepere group a for his coming so that people show ya love, na the orugo mgbe people ga-eji show ya love, na ọ na-ada fight for people, but now ka people show to ya love. If you do not call Okwuluora on phone, na-ege m ntị, ị kpọghara na phone, ị chat ihe o nwere ka isi wee consult ya, si ya na o nwere onye a chọrọ ịkwụnye ụgwọ COS. Moreover, Okwuluora does not know what the meaning of COS until ihe a wee bido. Ịkwụsị ụgwọ, 40 to 50% of ndị kwụrụ ụgwọ a gara ebe Madam Flo bi na UK, because na ife a bụ business na-emebu ebe before. Ihe a bụ ihe a na-emebu na-eje na-ana. Ha jere ebe Madam Flo na UK, ebe ọ nọ, kụọ aka na dọọ, kpoo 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 kpoo, emepere ha ụzọ, afụ number, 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 so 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 this n'ebe a ka Madam Flo bi. Ha wee were ego cash nye Madam Flo. Mgbe unu na-enyekwa Madam Flo ego cash, you did not in your life kpọọ Okwuluora na phone si ya na o nwere onye a nyere ego ka o mere ya COS. Ị na-akpọkwara Okwuluora? Okwuluora bụ n'Emugu, maybe Okwuluora bụ a novice. Ọ bịkwa na UK, onwe ihe ọma a na-akọ, ọma street na UK, ka ọma obodo na UK. You go your job overhead, were ego je nye Madam Flo. And most of ndị a na-akọ nonsense a gbakwara nzama, ma ndị fụtara the COS afụta tiri ego nzama ha. The last year a na-eme Madam Flo interview, she confessed na o tirikwara gịnị? Ego nzama ya, na o tiri ego profit ye. Madam Flo adịghị eme COS. Onye na-eme COS bụ nwoke Zimbabwe na-emeburu ha. Ọgwa mmadụ wetara contact kwere onwe onye na-emekwara ha emebi ya, na ọ na-adị pure, na ọ na-adị authentic. Nwoke Zimbabwe na-emebi ihe eme before obi, like o mere mmadụ na-abụ na ịtọ ọga, mere mmadụ na-abụ na ịtọ ọga, ewetagoziere contact based on ihe a shop lock. Ọ wee bụ na contact e wetara Zimbabwe, ego bazi dị too much. Mmadụ ruru 20, ego wee chaa nwoke Zimbabwe anya. Nwoke Zimbabwe wee nasịchaa ndị group ego, nara Madam Flo ego, nara onye ọbụla ego, ma isi n'ọhịa baa available flight, confirm ticket ozugbo ozugbo, nawara Zimbabwe. Onye riri ego ndị a na-ekwu ya kịta bụ nwoke Zimbabwe narie Zimbabwe. Now, before ị na-agba mmadụ wụọ ihe a, wee bido track ba nwoke Zimbabwe, track gide wee jee n'office ye na na-ege m ntị, because eso m wute number ndị na-eme tracker, eso m kwụ ụgwọ wute ndị tracker ka a track ya the man. Attract the man wee nweta office ebe ọ nọ na UK. Ọ bụrụ na nwoke mmadụ emechie n'office ya, confirm more available ticket straight to Zimbabwe, more than 500 and something million naira. Kemgbe ọ nọ na UK, o sepụtago uri ego ahụ, confirm one ticket narie na Madam Flo bido na balance ndị mmadụ ego. Na-enye m ntị, ndị balance, onye ego dị 3000, enye 1000, onye ego dị 4000, enye 2000, onye ego dị 9000, enye 3000. A na-abalance ndị mmadụ ego one one. Ndị ọka, ndị na-enye nsogbu too much, abalance ahịa ego. Ndị bụ student, abalance ha some money. Ọ na-agwa uru na ogogo ndị Madam Flo balance goro ego. And since that time, mgbe Okwuluora basịrị dịsị involve and wee megide ife ka ibi na Okwuluora mere eji wee balance ya ego nke a balancịrị ụdị ọkụ Okwuluora chara Madam Flo mere, Madam Flo ji wee mee gịnị? Wee bido balance ma ndị mmadụ ego, ndị mere gịnị? Ndị a balancịrị. Now let me ask you a question. Ụfọdụ na-ekwu na Okwuluora na ya mepere WhatsApp group and o kwesịrị iso ihe a ruo n'isi, o kwesịrị ime nke a ruo n'isi, o kwesịrị ime nke a. I'm not supporting Okwuluora o. Enyochacha ife a, aka Okwuluora dị guilty, ya jee zaa ụgba dịrị elu. But ihe nna gwa abụ what I know and the little I know about all these things. Ihe a wee na-aga, okay, now somebody created a group, ihe a wee gaa, and you're not aware, nobody inform you. Ị na-eje eje, inform the person, inform. Ị na-ana ana, eme the person inform, because if you na the person amaghị and orughị ịma ụgba wee kụọ, ịchọbazie. If that be the case now, ị mana ihe eji chọọ onye nwe Facebook now. Ọ bụ na etu a, jee chọọ nwoke nwe Facebook, ije mee arrest, ime arrest, because na this same Facebook a ka a na wee gwuo and ndị mmadụ nwe Facebook, mmadụ mepere app Facebook. The same Facebook a ka ndị 419 na-egwu wayo. The same Facebook a ka ndị dibịa na-eme gịnị? Na-egwu wayo. The same Facebook a ka ndị ụka na-eme gịnị? Na-egwu wayo. The same Facebook a ka ndị gọọmenti na-eme gịnị? Na-egwu wayo. If that be the case, jee na arrest ya nwoke mepere Facebook app. Na nke ikpeazụ, ọ dị ka ndị Igbo na-adrive the joy of onye rigoro akwatue, onye rigoro akwatue. Operation pull him down syndrome, operation pull him down mentality, ọ ife nọ n'ime. I can never be a partaker of pulling somebody's success down, because ihe ahụ kwuru a na-eme, to God who made me and you, mmehie emewue ekere ọrụ eke. Ịkpọ m na marketing, that is my field, mmemme professionally. And e nwere ike onye ọzọ bịazie tinye aka na marketing, nwere ike omeme ukwe etu si eme, because Chukwu kere onye ọbụla ihe ọ ya abụ. My own marketing dị n'ire, ọ dị m n'ọnụ na onye ọbụla mere introduce this business na ọ na-aga, onye ọbụla mere ahịa, ọ na-aga. Okwu na ya enyere gift na na ọ pụta kwuo okwu maka health ka a tọrọ mmadụ ego, ọ na-aga. And you cannot do that, ihe mewue. So why fighting this young man? Well, ọ ya Okwuluora ka a na-agba this one. Ọ bụ na somebody like me, something I know nothing, erighị m ego, amara m anything, unu na-eche eche na ana ana, I don't know ebe na adịrị akị m. Well, the thunder ya agba onye ahụ, thunder ga-agba onye ahụ, o nwere ike ọ nọ na Sambisa Forest. Sọsọ onye dị anya ukwu ka a na-egwu wayo. Onye anya ukwu, you know fully well. Okay, mgbe Okwuluora kwuru sị ka a kpọọ police, na-ege m ntị, when Okwuluora wanted to involve police ka ọ bịa UK, the same people si na azụ na-ayọ Okwuluora, "Biko, chairman sir," their chat is still there, "Chairman sir, biko, ee, orubeghị ime police involve, ka anyị hapụ police. If you involve police na a ga-edeport anyị, because COS itself." And gị nwa mara COS bụ scam, gị nwa mara COS bụ free na UK na ada anara ego. Ee, na itinye aka na gọọmenti ya bịazi nyochabazi anyị na a ga-anapụ ndị mmadụ, na a ga-edeport many people. Ị maracha na a ga-edeport many people. Okwu a na-ayọ unu ka eti police involve, even when some people mesịrị gaa na nke Madam Flo jere gotere na all this one a gwakwara uru na ndị a na-akụ nonsense akụtara, most of them gara na nke Madam Flo, gara be Madam Flo, work her out, because you cannot do noise. UK abụrụ Nigeria, ọ ya bịa be mmadụ ere mkpọtụ baba mba. Madam Flo work her out, tinye na ọ akpọrọ ya eke onye ba narie. They cannot do anything na UK. Sọsọ na Facebook ha na-agba ara, Facebook ha na-ayị ara ọyịyị. What happened? What prompted you not to go to Madam Flo house? Since you went to Madam Flo house and gave her money, go there and arrest her now, or go there and report the thing to the police, ka ị maa na ihe nwetakwa onwe gị na available flight anata Nigeria. You cannot do that. No, ebe na Facebook na-ara ntị, na-ara ntị ka nkịta ara. Na-ara ntị ka nkịta lụzuru na chain adịghịkwara akụrụ gị aka. Go and carry Okwuluora, arrest Okwuluora now. Egwuru wayo na Nigeria, ọ na UK ka egwuru wayo. Let Okwuluora go to UK. If I were Okwuluora, confirm o ticket ozugbo ozugbo, go to UK, report onye ọbụla, everybody dey involved na drag na all of them will see themselves na Murtala Mohammed Airport. Egwuru wayo $3,000, €3,000 ka pounds ihe eje zuoro onwe gị ike, because n'ọsọ gị ga-egwu onye anya ukwu ka a na-egwu wayo. If you're not greedy, amegwu wayo, because ọ bụrụ ichere time gọọmenti na-enye mmadụ for COS, ọ bụrụ ichere time eji enye COS uru nwanne ka ọ gịnị ka enye gị legally, ihe agha na-adakwasa gị ọrụ ọrụ ka ọ chọrọ ime visa. Ịmakwa na ihe a student visa, you must pay school fees before ị na-enye gị visa. Ị ga-akwụ ụgwọ everything niile, then isizie n'azụ jee were olu wale ka ị wee rụọ ọjọbọ n'azụ ka o wetara gị so fast. Egwuzi wayo, esi na egwuru wayo. You are nothing but a bunker.